Akwụkwọ Ihe E Mere, isi nke atọ. Ndị a bụkwa ụmụ Devid, nke a mụrụ n'ime Hebrọn: Amnọn nke mbụ, nke Ahaịnoam onye Izrel, Daniel nke abụọ, nke Abigel onye Kamel, nke atọ Absalọm nwa Maịka, ada Talmaị eze Geshua, Adonaịja nke anọ, nwa Hagit, Shepatia nke ise site n'aka Abital, Itream nke isii site n'aka Egla nwunye ya. Isii ndị a, a mụrụ ya na Hebrọn, ebe ọ chịrị afọ asaa na ọnwa isii, ebe ọ chịrị afọ atọ na 30 na Jerusalem. A mụrụ mmadụ anọ a na Jerusalem nye ya: Shimea, Shobab na Solomọn, ụmụ Batshua, Netan na ada Amiel, Ibha, Elishama, Noga, Nefeg na Elifet. Jafia, Elishama, Elada na Elifelet, itoolu n'ime ha. Ndị a niile bụ ụmụ Devid, ewezuga ụmụ ndị inyom na Tema nwanne ya nwanyị. Nwa Solomọn bụ Rehoboam, nwa ya bụ Abija, Asa nwa ya, Jehoshafat nwa ya, Joram nwa ya nwoke, Ahazaya nwa ya nwoke na Joash nwa ya nwoke, Amazaya nwa ya nwoke, Azaraya nwa ya nwoke na Jotam nwa ya nwoke, Ahaz nwa ya nwoke, Hezekaya nwa ya nwoke na Manase nwa ya nwoke, Amọn nwa ya nwoke na Josaya nwa ya nwoke. N'ime ụmụ Josaya, ọkpara ya bụ Johanan, Jehoiakim nke abụọ, Zedekaya nke atọ na Shalum nke anọ. Ụmụ Jehoiakim bụ Jekonaya nwa ya na Zedekaya nwa ya. Ụmụ Jekonaya bụ Asia na Shealtiel nwa ya. Malkiram, Jekamaya, Pedaya, Shenaza, Hoshama na Nedabaya. Ụmụ Pedaya bụ Zerubabel na Shimei. Ụmụ Zerubabel bụ Meshulam, Hananaya na Shelomit nwanne ha nwanyị. Hashuba, Ohel, Berekaya, Hazadia na Jushabheshed, ise n'aha ndị a niile. Ụmụ Hananaya bụ Pelatia na Jesaya, ụmụ Refaya, ụmụ Anan ụmụ Obadaya, ụmụ Shekanaya. Nwa Shekanaya bụ Shemaya, ụmụ Shemaya bụ Hatush, Igal, Baria, Nearia na Shafat. Isii, ụmụ ndị ikom Nearia na Elioenai, na Hezekaya na Azrikam. Atọ, ụmụ ndị ikom Elioenai bụ Hodaya na Eliashib na Pelaya na Akub na Johanan na Delaya na Anani.